A married woman divorce m nụba this man, divorce m nụba this man, divorce m ka m ka m zuo ike. Yes, ya ka m ji eme gị video. Hey! Ụkwụ na-aga wam wam wam, malụkwa mmadụ na anya na-aga wam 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 na-afụ gị. Otu nwoke ejidego nwunye ya ebe o jere ịkwa iko with nwoke ọzọ. Ka ya bụ nwoke si wee kọwaa na nwunye ya gwara ya na ya na-aga ụlọ abalị, mana ọ gbaziri ya yarị otu ya si wee chọpụta na nwunye ya abụghị ọlụ abalị ka ọ gara, kama na o soro nwoke ọzọ gaba n'ụlọ ezumike nke ndị oyibo kpọrọ hotel jele ịkwa iko. Ya bụ nwoke gakwa n'iru wee kọwaa na nwunye ya ya na nwunye ya tere aka afọ anụlụ, na nwunye ya amụgoli ya mụ anọ, mana ọ tụziri ya n'anya ka ya bụ nwunye ya si wee tụgharịzie mebezie ajọ omume, gabaza ajọ ije. Ka a hapụkwa ọtụtụ okwu, weligodu na anya unu wee kilie ya bụ ihe onyonyo nke ya bụ nwoke selu mgbe o jidere nwunye ya ebe o jere ịkwa iko. Mana ihe a bụ advice ka m chọrọ inye. Ọ bụrụ na ị bụ nwaanyị wee mana ịnụgide ego dị n'ike, ya bụ marriage agwụgo gị, ọ kalụ mma na iji aka gị kwuo na ọgwụgo gị, ikwuo ya pump and plain ịnụjugo, ka di gị na ndị befa jee settle with ndị be unu, ka unu gbasaa. Ọ bụ na ngịnwa bụ nwaanyị, ngịnwa bụ nwoke, na ị nụrụ nwaanyị na ike nwunye gị agwụgo gị, na ịchọghị ọzọ, kwuo ya na ịchọghị ọzọ, dunaga nwunye gị. Then after ka imechaziri ihe niile a, ịlikezie nọ na ịchọzi ịwọ Solomon, ịlikezie na ịchọzi ibu ụmụ nwaanyị aka nri aka ekpe na-abata na be gị, onwe ozi ọ gbasa. Ngwa gwanụ nke nwaanyị, ịma na nọọ ịgbazi n'ilo ka ịchọzi egbe, nọọ ya bụzi akọla ịchọzi ịlụbazi, nọọ nke a bụzi ihe ịgụbazi ga agụụ, gbasaa with di gị, gbabazia n'ilo, gbalụ gaba, na ọ jọrọ ezigbo njọ na ịga nọ na be di gị na-agba n'ilo. Apart from mmadụ ibutegodo ọya, o nwere some obodo ị ga-aga, ngị bụ nwaanyị gbachaa n'ilo si elu di gị nli, di gị nwa nwalee ya bụ nli, ada na ọya bara ọya, ọ na business ọ na-eme dabara ada, ọ na ihe bido sibeli ya ike, ọ na ọ nwụrụ ọnwụ ike. Nke a bụ ihe na-amatara. Thank you very much. Ibe awa ọlụ gị, ibe awa ọlụ gị, ebe awa ọlụ this, ibe awa ọlụ gị, ibe awa ọlụ gị, ibe awa ọlụ gị, ka ebe ọwụ. A married woman divorce m nụba this man, divorce m nụba this man, divorce m ka m ka m zuo ike. Ya ka iji wee na-eme m. Yes, ya ka m ji eme gị video that a married woman gabara ọrụ, so ọ na-aga ọrụ, so ọ na-aga ọrụ, bịa dị na ọwụtu nwoke. Ifele na-efe emedugu. You don't have shame. Thank you very much. Thank you very much. Thank you. Thank you. Thank you. Four kids. Four kids sleeping around.